Small house called my uncle, Bernard Uzaba. Scholar by Mbwe Hajre Doria La Biebeni, only the 98 years old. So, due to know my uncle, I still don't have any information. Yeah, father's house. Imagine. When you're about to go to a Catholic, go to father's house around there. So guys, I am right in front of the Major's house. This is the Major's house in also local government, where the unknown government ravaged over these years. That has now become a ghost town. We are at this Y junction. We are just coming from Osu Itokwa. Here straight is Lulu. This is the boundary between boundary between Anambra State and Imo State. This is Imo Anambra Valley. This place is the entrance to the Mother Valley. As you can see, we clear this thing, but clearing it today does not mean you can safely walk past there tomorrow. That's why we are being cautious and we don't have enough amount of personal carriers to take all of our people and not to put our guests before any danger. One of their launchers, Osun Obodoma. Yes, slogan I go Obodoma. You be here just I am. And I could just need Hoja Yalata. I be la loss you to it is weak. Manability tia. I'm with Bobiki. I be la Muba, whom was the Biki. Whom was the Manga. Mona of family. And those OG, you know. I got about what they're about because the bubble Allah should hear jaw, Allah should never what they're like, let's say, Roger. So now I bet you if what they're like, there could be Oku. In the end, I'm on him, if what they're like, I know my Moamibo, because I see him. Oji Kuku, seeking here that I la Libo. I get one of Jesus. This is an adventure, a trip to also local government area of Imo State, a community that was once conquered by unknown gunmen. So on this day we went on this trip. Although we didn't go alone, we were accompanied by the security men, the military men. Although the community is now coming back to life, but we had to think security first. So we'll go around the community to see the level of devastation what unknown gunmen reduced this once bubbling community into, from their markets to their farms and just everywhere. You will see everything in detail. Stay tuned as we go on this adventure. Oh wow. It's okay, how amount to CCTV camera? Private or is it at the security forces can target? Despite that fighting for Igbo district, so even if me Igbo, they will still. Can't do the Igbo, and we're full
Bịa na side a na-ekwu ya. One inside or inside that. Lead. Okay, use lead and they lead. Lead. Are we doing him the interview now? Yeah, another extra mic or the same mic. No, but you turn the interview. I can. Just one brief. Adoya, explode. Yeah, banner. Can I say Okay. Oh, yeah, all these things can accord. How badly if I like if I was about this money now, what this is again? I'm more than this thing now. Like this one, I'm more than like they're winning with us. Okay. So okay, has me habu na he. It's up sure. More ụfọdụ adobe eti na wire na-efu detonator. Some of them are na-eji my phone. We akpọ the phone. So what of them ka na-eti wire, eti eriri. Eti ya from far. Ana watch na camera. Ndị onye na-agafete. So this one's in a kuhale nime farms in them man. So Casey recover these ones on account Casey recover the places manu non the mother man account manu non the mother along the road. Manu so manu church. Hey, Chineke. Wow. How long do you feel that these communities will come back to normalcy? With aka age and the years also abuna obuna Governor Soludo maka if go look eba the Anambra na Imo dikota on. What I'm saying is that it's good people because I think it's a kind of psychological thing. That's in that balance. Do you think that like in the MN people see Anashiata, these places in the main now? But are they here because now Dami or now? Or because in Dami I am on Eba. Presence in Dami may help. Because we open Dami am Apuba go down the tank. And Apu go if we go to all those places, and I move and I do security, and I move and I do security. Until Bob and I say yes, all the go normal, but the way to put them themselves. I'm a federal this thing. Why no? Why is it not so this side Imo Kandami? They just description. They can say cut across. Imo Emana the army now, the 34 artillery openings on Imo State back at the line. Only will be position in the community. Only based on authority. Yes, we want to show my uncle. Okay, Ahambo Adolphus Udenze, Ezana, Ike Dilepere, the youth leader, also Itupa. Youth leader, I am why I say you too old, you were youth leader. Just I got to live Bukolando Krobia. So I'm of Krobia for what? Okay, we should put that. I'm going to election. My name was your Krobia front. Now your community. Yes. So, where this call in or beside now? Please tell us the story. Call my uncle, Bernard Ozaba. Okay. Ebesi who that is called? Scholar about Mwegburu,
ha jere dọrịa ala bịa ebe ni onye dị 98 years old. So due to not my uncle, ha sị na onye na-enye m information nji abịa fight fa. So ha je kpụrụ ya jee n'azụ Sacred Heart gbuo ya. So mgbe ndị iri ndị sekuriti ka achọba ozu ya abịazie hụ ozu ya na azụ Sacred Heart mana ahụrụ ọzọ isi ya. And oge ahụ ebe a na-aba ya aba. So mụ asịzie ka elie ya n'azụ Sacred Heart ebe a. Dịka omenala Igbo si dị mgbe emechaa n'obodo dị mmụọ ka anyị jezie bụọ ya. Kweshi na anyị nwekwara ike ije ebe eliri ya na ngosikwa gị ebe ahụ ma nye gị pishọ mgbe elirie. So ha egbuo ya. Anyị achọgide isie afọ isie. Then ọ na-eru mgbe ndị sekuriti bịaziri ebe a 4 days ago enweta ya na Akpụnweke. O nwere ebe a na-akpọ Akpụnweke na roundabout n'ime ụdaba ya ebe a. Ọ bụrụ na shrine Chizọba December igburu ya Chizọba nwa obi onye ụda ebe a. Ọ bụrụ na shrine aka anyị nwetara ya nke ejiri akwa red wee kesasịa ya. So ihe eji wee mara one nọ isi bụ ezi a ofu ezi ahụ jiri ya dị ya. And ọ na-akpụ isi kpara mkpụrụ welu. So ihe asị na mama hụ stọọ ya na ya ama ya. So ya nwade ihe eji dem ya ebe a bụ by next week ka anyị chọrọ ilie. So ejezie ụmụ nwadị ala bịa ọ nwere omenala a ga-eme ewere nwekọtazie ihe ya buruzie ya jee lie na the family house bụ obi. That's in our own family house. I want to ask now, from what you've seen, on the Fulani will your uncle? Yes, a funge. On the Fulani will your uncle? Upon Gahoya Buria, but she's a wabobi with a pepero. She's a wabonyo, Nama pepero, boy, Yama. So, part of the Obubi or part of the Biafra agitation? I'm a Biafra agitation. I've been here a member, but we have an association of international criminals. So, here on a buy. We had a Biafra, Bianca, and a Buddha. So, we had a Biafra. Thank you. I just a beer, not do them. I like you at the picture of the man, all of the possible. Oh, yeah, but Mamma had very much. So don't worry, open the end to just I say take you go see who. Yeah, second Abia borocha plantain bi nke ama ya. Bia borocha ugu plantain. Ọ mmadụ niile egbucha n'obodo a na ihe niile eniri mee manu akarịa na n'ọbọ ala ọsọ ama ozu onye na a na-eme documentary. N'enu ka ndị nna anyị na-abịa bịa bọrọcha akpụ ha gburu plantain ha. Nke a bụkwa banana ko n'ezie nunu na-ekwe m ube na-eke onye ọbụla na. So ordinarily this is supposed to be a normal activity, daily activity. Keto hozie na as if it's a victory, a Christmas or. Oh yeah, okay, okay, nufu. So how do happy now? When last Konya Melody for this kind of activity? Okay, 6 years. Okay, Bola. So 6 years ago, okay, okay, I don't know since. Not to recycle it. Okay. The buy on January when afọ ekwu no liberation mana I have no whole liberation no bondage ka the buy na ha agbala also since no keta ka ha na anachigata for the first time ọ bụrụ ege wee biazie wee na abụ akpụ no ona ekwe ka ode fa mekwe again
I try agitate. Ya blue now. In case you go say again, you take us to the. They are taking us to the. I be motor, you know. Oh, okay, video from that video. Can't you video to go to first then interview? All these houses, you have like a loot, I need the motor. Okay, check on what these guys call Ninja. What do you wait? Take out people. They drive good. I eat you when you Captain Butu. Okay, good man. Because of the yeah, I eat you. They said they have entered before. We need a beautiful abandoned. Thank you, sir. Though some of us will not go too far. Now you see the political abandoned man. Everything outside of the city. Follow the track. If I will do more some of these people, if you went the one and okay, check and mind. If I were a compound in your village, okay? All I want now, my brother. Yeah, we're back. Okay, why about you? Where is your tour? Or the Keba Baloso? 6 years ago, but I buy number one, but Oyamula, Eba Nona. I have okay. Then, Omoya Mutarabo, the Opera Eliezer. Eliezer, one or two pharmacists. No lay from MFA Zola 9, who call us on email. The same email by one. Eliezer to her bat. Nke bụ arrested ala akpọ white machinery maka aha nwụọ 1984 white machinery atọ Eugene ke na-anya peace mass Eugene atọ Stanley okeke nke nwe ụlọ dị ebe a na abịa n'onye this compound na enwere 8 graduates mana ihe bidoro imenu eme ndị achụsisi ya onye ọbụla onye nwudere egbuo so onwe ihe ọzọ anyị nwekwara na abụ na esi ha onye ọbụla gbalaga ọsọ because raping ka nke a bụgodo nọmba 1 ka ahụ abụrụzi anọda a na-akpọzi ya raping ebe a because na ọbụla nwere nwa agbọghọbịa afụrụ ebe a na ma ọ bụrụ nwa ha hụrụ ha laikiri ihe a mabụ iburu mashin bata ebe a sị nwa ahụ nchịkọta akwa gị nne ya kwughala okwu agbagbuo ya n'ihu nne ebe ahụ so ha kpọrọ ya fụọ so ihe akpataziri onye ọbụla mgbe mmadụ nọ everyday na-ahụ nga a na-egbu ozu ebe anyị nọ na-akpa ifo m hụgodo mmadụ 20 tọrọ ebe a ka ozu na-amarị elu gafere ọ na-atụzi anyị ụjọ n'obodo a and na ọ bụ iwu na onye ọbụla ala ga-eli a ga-egbu mmadụ n'obodo a ịkwụkwa ahụ ụgwọ before iwe ha ekpere gị buru ozu ya if not a ga-asị gị ha ya ebe ahụ ka ọ reka. Okay. Ozu Obi this family dey far. All the men Obi onye nwe ebe a ije ebe ahụ na abụla ha ebupụbeghị ya hụ pishi ya. Anyị mepee dọọ na fee na ụlọ nọ n'azụ ụlọ na tankị nọ n'azụ ụlọ n'azụ ụlọ ịhụkwa ebe aka vụrụ the man nwodo ụlọ. Can you hold the Ozu Obi? The question was Ozu Obi will be the most sacred part of someone's compound. But look at how deserted the Ozu Obi though. Ebe the meeting place of the family. Ozu Obi is sacred na Igbo. Ihe bụ Obi Okori Umealụ. Obi Okori Umealụ ọ ya bụ nna m mụtara ndị a.
If I will be, if I Martin, yeah. That man, the man we score. This will be here. No, yeah, you be this call, although this. Can you come and say it so that? No, yeah, for that man who is called, he beheaded one I for score here. What was this place? Yeah, we back here. Yeah, go along now. Okay. This is your own personal house. Yeah. This is his personal house, Martin. Yes, his personal house. If I obey, as in, I believe that the state of the house represents the state of this community and Igbo today. Desolation. Okay, we are not fear because some of us may believe that this agitation is justifiable. So this house, the state of this house, when last came we what year and the month is in Nuna where wapo? I know more of 2006. Kobo is in a weapon. When you were weapon 2020 September 13. 2021 can happen to the final. Kiju or Macan Fulani Kiju Boston. I live for Queti while I fly no quay. Oh, if I couldn't. Dead you wear balls or bubu tools or gentle, undo here. I say, thank you. I had that wafa. What I have was a Fulani Abiabo that once. I am who do a Fulani no Buddha. Can hear it. I have Fulani Abiabo that once. And thou say, I'm where Bob, and then I'll be a call to a Brunio so Abia. And I won't say, even I remember Messuia. He just threw Suya about Mobby way, he put on the outside of Messuia. Or to go be here on that. Opi and I hear near here every year, Ehinato, Irigia, Ehinato. Kale knew Biama. So he have all or more. And you can happen about on 13th September 2021. It's in any on 12th, Kairi Rigi. And also you talk one a Rigi. A Regia. What the alarm put a Remoya Eba. Or run do to Neri Reggie, much in your console. Okay. So I mentioned those I actually the next day more Rigi. So that day, Ebola Mark, I put on 13, Shea for their cozy. Imagine I be about even if you ever not baptized. Haja Dodge send me here on a maybe a second, hey, Ebola and Dammy 100. Ha no food na egbe ebe a na ha na-ebu ụzọ agbaru ọsọ ebe ni da mmiri zo ezo onwe nke na-apụta no on ndị security lawa ha were pụtawa then ha pụta ọ bụrụ na onwere onye ọkada gbafere l'ire ahụ as of then ha je nwudo onye ọkada ahụ gbuo ya sịlọ ya dutere ndị amị anwa ọ bụrụ o nwere nwaanyị ọbụla buru uje n'ahịa na-abata ha sịlọ ya dutere nwaanyị anwa and being na right from day one mo ekwenye hụ na anything asị na na-eme Biafra because ahụọ m ihe onye Igbo na-achọrọ Biafra ole ihe anyị lakịrị ekwuo nke bụ eziokwu Igbo na-echiti Nigeria. Yes. Oka no I akali ọfụma. Ihe kwukita anyị akali ọfụma. No, ekwuo nke bụ eziokwu Igbo na-echiti Nigeria. I want to cheat Nigeria. Ije na Lagos 70% of the building na-aba mbụ onye Igbo. Ndị Igbo nwunye. Ije Abuja 50% ndị Igbo nwunye. Then ị bịazie na ala Igbo o nwere nke onye Yoruba nwere 1% ụlọ. Then commerce anyị nwunye e ga-enye onye Hausa contract o were ya bịa onye Igbo adachi ya 20 million o were the whole akwụkwọ contract nye onye Igbo arụ na-enwe billions na contract ahụ. Then onye ka enyezi the contract ọ bụ onye Igbo azụkwa onye Igbo afịa. So okoloko akpịrị anyị
ọ ihe na-egbu Igbo okochi anya. So ụlọ a nga m hapụrụ ya bụ 13th September 2021 and ka m hapụrụ ya esizie m ụzọ anyị si ala bụ ihe ara were gba ọsọ ebe m si wee gba ọsọ bụ ihe Penansa Ọnịsha ka m gbara ugodiri first na nke my brother. So from there the next day mụ nwa pụọ and all since then ka mụ na ha ji wee bido the battle. Ebidoro m ọgụ anyị fụrụ na from Banana Junction n'Ọlụ mgbe ị ga across Banana Junction. So ile anya n'ụlọ na enwere zoom oyi ofuma ị ga-ahụ ibe njiri okwute de congratulations. Ihe a bụ aha my business name m tere ebe ahụ. And my own abụọ na agbara ọkụ nke m bụ na ha bịara kpọọ m ihe eji gba ụlọ m ọkụ bụ na asị m Chinedu ụwa dịka eche bụ kọmanda ebe a ọ ga-ahụ kpọrọ m si na bute ụzọ si m weta 50,000 ka a hapụ ịgba ụlọ m ọkụ dị uto na ha hụrụ ihe m kwuru na platfọm na mkpọrọ ha ndị ochi enwe ngwe ya sị ya na kawa m ga-eweta 50,000 ihe sọrọ unu mee ha jee gwa my brother na ya agbakwa be m ọkụ. My brother kpọọ m kaba ka enye ha ego sị my brother ịtara ya mụ na gị nwe okwu sị ya kawa weta akaụntụ. My brother eweta akaụntụ transfer ya 500 naira. Ọ sị na m mere mistake na 50 ka e kwuru sị ya no that 500 bụ were 450 zụọ fuel i were 50 zụọ machis idemere ha ya n'akụkụ ha bịa tụọrọ ha aka ha gbada ụlọ ọkụ. So instead ịgbazi ọkụ ihe meziri ebe abịa eburu ocho edeme ebe a ịchọ dọ ịbịa kwuo ekwucha price dọ ewere mbazụ nna m ji egwuji gwupụtara gị dọ eburu laba ha na-esekwa ya foto na forward m das obi mgbawa. And before then event center m na shop anyị rụrụ nke ụmụ dara rụrụ anyị ga-eruchi ebe ahụ ha ejena gbaa ya ọkụ duto ha si nye ha ya asị ọfịs Biafra sị ya Biafra gwukwa onwe gị ebe ahụ ha were iwe jee gbaa that place ọkụ. And I believe that is the first hall arụ n'obodo a ọ na this Olu zone ejiri shingles were kụ. So na onye sị gị na ọ nwere Fulani si akpọtadịkwala efu mụ ya fọkwa n'obodo a ihe bịara ebe obodo a bụ ndị uchi and ha chọrọ all land grabbers ha chọrọ iwere the whole ala bukọ ndị nwunye. When you federal or state government name, restore order to your community now. I can say no work federal and the state government because I'm a distinguished Senator Hope who's a demo stakeholders meeting. Okay, I want general. Then after the meeting, the governor I got there say that he should tell me can be a meet here office. So when I meet here office, in Kawacha area because formally they all thought and they buy in the IPOP and the ESN due to no back I want that value. Then being as some politicians, Jeruhana Biala back. IPOP bo bend the IPOP. So they believe until the opposite. So my junior brother up to Fadi. But then office governor. I bank I know the work warrior. You believe when we put the phone. Where we are now you cooperate na I wanna support in here. La our platform, let go let donate. I here. I will tell you now one person no but that. No that. I will go for it to over 560 million. Yes. Now this is a good to a 4-year donate barrier. Can't fight here. Then opposite gun doors all there were taxi because in here whenever now you gonna that's in each bear go me to go 20 million. So when goes Israel when now you gonna to the I gonna to do the ground. When I support IPOP, when I not with as well live. So I came back and called by the side Jamie Commissioner for Homeland, Commissioner Model. Since I made our request. So all some of that our request now. Bono have try security.
ka ha nọdụ anọdụ ka ha hụ ya n'anya ha so because mgbe mbụ ọ na-eme ha bịa gba ha ala enwere ike ha were ụtụtụ bịa banye na ha alawala ụmụazị apụtakwa gburu ndị mmadụ tọn ha so ya bụzi sinsi ahụ ka ha jizi wee na-eme gịnị so a masị na gọọmenti apụtago inyere anyị aka mana mgbe mbụ anyị hụrụ anyị mmụọ fesi church ma that hall ka bido dị ka Catholic ka anyị jee ebe anyị gara skuul I'm going to look like this picture behind this thing. I want it. Quite an adventure. And 2020 to 2025, I have to be again. This is it. What Biafra looks like. If I hold the home of a Reverend Father, right? Yeah. Parish house. I have to be all how desolate. So Biafra is equals to desolation. Desolation. Destruction. Security around. Happy bazooka. Team agitation, can't you do it creatively? Or where will you destroy your own? He's one of the Look at how big this market is. Look at how big the market is. Just look at Nene empty only thing I know. The only sound they are no hear sound of Egbe. No, since in the yes. The only sound don't know now Egbe. Of they could not explosives near any gas in Nana. It's a shame. Explosive for locals. Even
Osun, Osun, Obodoma. Ihe slogan anyị bụ Obodoma. Ibi ihe ọjọọ si ga ya mụ. And I kwuru osi na ihe ọjọọ ya lata. Abịa la ala ọsụ ito kwa. Etiti bụ iki. Mana abịa etiti ahụ. Amụ Igbo bụ iki. Abịa amụ Igbo ahụ. Ụmụ eze bụ iki. Onye ụmụ eze nọ nga. Ụmụ na ọfọ ahụ jiru ala. And ọjị ya dị nọ. Anyị ga-achọkwa wadi ala ebe a because ebe ọbụla a na-achụ ihe ọjọọ a na-achụ ndị rụrụ arụ wadi ala na-ese were ọjị ekpe so onye nwa kpechaa ofu wadi ala ya bịa kwubie okwu n'ihi na ya na-amanye m ofu wadi ala ya bịakwa na ọ mekwara mụọ amụ Igbo ofukwa isi ahụ o ji ekwu okwu sị ka ihe eblada anyị laa ala Igbo anyị ga-enwere onwe n'aha Jizọs. We are at this Y junction. We are just coming from Osuyi Tukwa. Here straight is Lilu. This is the boundary between boundary between Anambra State and Imo State. This is Imo Anambra boundary via Lilu. This place is the entrance to the Mother Valley. As you can see, we've cleared this thing, but clearing it today does not mean you can safely walk past there tomorrow. That's why we are being cautious and we don't have enough armored personnel carriers to take all of our people and not to put our guests in before any danger or in any trouble of any sort. So as you can see, we've cleared this place. This is the how important the Mother Valley, not the the yes, the Mother Valley, as you all know, is the heart of the IPOB ESN criminals, is their headquarters. The place all the atrocities happen. If we take this small part over here, that is where they have the slaughterhouse where they are butcher people and eating people. That's the place. But we can't move there now. We are not sure of the presence of or not of the IEDs over there. That's why we can't move there for now. Like I said, once again, this is Lilu. And this is Mother Valley. That's why it's very important that Governor Chukwumacha Soludo should be working in tandem with Imo State Governor Senator Hope Uzodimma to make sure we join our efforts together to make sure that we connect here and the next village in Lilu, which is where the criminals are still camping. And once we get there, we'll be able to link the two states from here, and that one will be solved. But soon, I believe the 34 Artillery Brigade will be clearing this place and people will be able to come and take videos, see all the carnage that happened here, the bones of the people, all the things they did here. It will be open for everyone to see. So guys, I am right in front of the Major's house. This is the Major's house in Osu local government, where the unknown gunmen ravaged over these years. That has now become a ghost town. So, some warriors are trying to bring this community back to life.